ndewonu ndị be anyị, daalụnụ ka eke unu mee. Unu abịala ụmụnne, nnọọ anyị bịa ka anyị kwuo okwu maka oke. Ịma na ndị Igbo na-abụ afa si Okechukwu, bụkwa afa bụ Chinweoke, bụkwa afa si afa m efuna. Ya bụ ka esi eke oke n'ala Igbo. Oke bụ ihe lụrụ onye owelu ya na mmadụ ada azụ ya azụ. Onye bụ ọkpala o nwere ka esi ekenye oke, onye bụkwa osote ndị niile na-esokwa o nwere ka esi ekie. Kedu ihe bụ oke? Ọ bụ ihe nlite si n'aka Chineke, si n'aka fere aka wee lụọ anyị aka, sikwe na nna nna anyị faluo anyị aka. N'isi mbido a na-asị ndị nne na nna mụta nwa fa kụzielie omenala, ntọala na ka omenala anyị si dị, kafa tonite, kafa ghara ịrapụ ya aka, kafa na-esue bụkwala nzọụkwụ. Ọ ga-adịkwalụ fa na mma fajili nzọụkwụ ahụ fa ga na-aga, maka mba niile nwere ọdịbendị, o nwere ihe na-edu mba. Ọ bụrụ ma ndị Igbo fa na-asị na nwanne dị na mba, nwanneka oyi dịkwa mma, mana nwanneka a sị na ozu sụba isi oyi na ọ bụ nwanne gị ga-anọkide n'ihe niile, ma n'ọnwụ ma na ndụ. Ya bụ ka anyị kwado n'ezinụlọ anyị anya, ndị nne na nna ka anyị kụziele na ụmụ anyị ntọala anyị na omenala anyị. N'isi mbido mgbe ị mụrụ ụmụaka gị, ka ihe ị ga na-akụziri ife, ị ga na-akụzi ife na ofu onye adịeli ihe si ya, ofu onye weta ihe, ọ bụ ihe ọra niile. Ofu onye ada amụ nwa bụ nwa ọra niile. Eji agụ egwu na-asị ọnụla akwa nwa ọnụla akwa nwa gbangwa ngwa. Ọ bụ ofu onye nwe nwa. Ọ bụrụ ofu onye nwe nwa, onye ahụ ka ọ dịkwa. A sị na onye kpata akụ na lụta ụlọ ọka onye kpatalịa. Ya bụ nwanne weta ihe mgbe fa ka na-etonite bụrụ ụmụaka, fasi n'ụzọ weta ihe. Ọ bụ mmadụ dasịrị fa ihe ahụ, ọ bụ ihe nlite ka falite, onwe ka o si wee mee konukote ịmago maọbụ awọd ma gift, maọbụ na onye efuru ya n'anya nyere ihe, maọbụ na o ji ebede eweta ihe, o welie na lụta ụlọ. Bido mgbe ahụ ka eji ebido na-akọwara ụmụaka na ị ga-eke ihe wee nye ụmụnne gị. Fancha ga-emetụchi ya ọnụ, detuchi enye edenwe ụzụ. Ka ihe bụ edenwe ụzụ, ọ bụgodi pam onye ọbụla emetụchi enye ọnụ. Ọ ga-ekekwu ya eke belụsọ onye si na ọchọrọ. Ọ bụ ka ndị Igbo si eme ihe. Fada eweta ihe si nwanne m ị ga-eli. Mba, o nwere ndị omenala fa bụ isi nwanne fa ị ga-eli. Onye kwetezie nye omenala Igbo bụ iweta ihe nwanne m nga, ọ bụrụ nke ị ga-eli ị ga-ewe. Mba, ngakwa ọ dịzie gị mma iwelu, ọ dịrọ gị mma ịrapụ. Mana nke bụ eziokwu bụ na ị ga-eweli ihe ahụ. Ọ dịrọzi gị mma ihe sozi gị ime nye, ọ bụrụ mmadụ ọzọ inye, ọ bụrụ itufuzie. Ya bụ mgbe fa kafecheli mpe fa dị kịlịkịlị ka ị ga-ebido na-agwafa onye weta ihe nyanye nwanne. Andị onye eli n'ihe si ya ama ka ihe ahụ atọ gị ụtọ iliche n'eso gị, tafuolu nwanne gị iweta ya eke enye eke. Ọ bụrụ na onye ahụ nwenu, ọ bụrụ onye nwenu nke ya ga-akazi, mana ọ ga-edetucha ụmụ nwanne ya edenwe ụzụ ọma nlichi etu ya. Ụmụnne unu na-aghọta? Ndị nne na nna Igbo unu na-aghọta? Ama m unu ka ghọtazikwa na ụdị ihe bụ one a bụ omenala anyị ma ọdịnala anyị. Amakwa mma ịghọtakwa ma ị na-akụzikwalie ụmụ gị. Ọ bịa ka m ji bịa sị ka nchetakwalie ka unu na-aghọta, maka ọ bụrụ na ebidoro n'oge na-akụzi, ọ bịa na-eweta oke nzọ ihe, ọ bịa na-eweta igbusisi nwanne, ọ bịa na-eweta anya ukwu, ọ bịa na-eweta nwanne bịa olee ihe dịrị ya na ụmụ nwanne ya lie ihe so ya kwele ike. Ọ bịa na-eweta diọkpala osi na ọnya nwe ihe niile. Bịa oke nwa gbatunete nie. So ọ bụrụ ma onye akpọrọ di akpọla afa, a na-abụ ana dị ichicha n'obodo. Onwe ndị nwechelie, o nwere ụmụnna nwunye, o nwere ogbolodo nwunye, o nwere ụmụnna nwunye nwe ogbolodo nwunye.
ya bụ nke nna gị ọ ga-ekele ụmụaka niile. Diọkpara ka a sị na-enwe ngwuru, ọnọchie nna na ngwuru. Mana ọ bụrụ na diọkpara ahụ ọ laikira ngwuru, o nwezi ike wekwela ana ọzọ ma o nwee ana mapụta, maka onwe ndị na-enwe ọtụtụ ala o wekwela ebe ọzọ. O nwere ike ọ bụrụ na ọ kpataziri ego ọ lụkwa anya ezigbo ụlọ. Ọ bụrụ na ọ kpatara na ọ chọrọ iwe ngwuru ahụ mana o nwere ana mapụta, ihe ọ ga-emezi bụ o jezie were ego lụzie ụlọ ebe masịrị ya. O je were ego a na lụzie ụlọ ebe masịrị ya, ma ọ bụrụ na ebe ngwuru nna ahụ amasịrị ya. Ya bụ ọ bụ ewechichiche elu, onye ọbụla diọkpara na-ebu ụzọ were ihe tupu ndị ọzọ ewelube. O nwere nwa amụrụ n'ụlọ, a na-ekenye oke, a na-ekenye oke, mana ndị ọzọ ga-ebu ụzọ wechalụ tupu o welu. Ma ndị ọtọ ga-ewecheli ihe. Ya ka anyị na-asị ọ dị mma nwa amụrụ n'ụlọ ndị ọtọrọ ebulie ụzọ were ihe maka na amụrụ ya n'ụlọ. Amara m ma ọ dịkwa mma ọ na-ahụ ka ndị be unu si eme, ọ na-aka ndị be anyị si eme. Nna akọwatala unu, ya bụ ịma ka ndị be unu si eme idenye. Ọ bụrụ na omenala Igbo a dị mma, sikwa na ọ dị mma. Ọ bụrụ na o nwere ebe adịrọ mma o sili mpeli wee gbaa mpe, sikwa na ọ dịrọ mma ka amalụ ka esi ga-agbazie. Maka a na-agbazikwa ihe, a na-asị na ihe dị flexible, na ihe na-echenji, na chenji na-abịakwa mgbe niile. Ya bụ ụmụnne, anyị nwenatakwa na oke a bụkwa kedu onye na-eke oke? Ọ bụ onye ọdụdụ na-eke oke. Onye ọdụdụ kecha oke, onye na-aralụ, ọ bụ onye isi na-aralụ. Onye tọcha na-ebido okpolo oke, okpolu osote ekpolu, ihe ndị ọzọ ekpochalụ tupu okpolu. Onye isi ada eke oke wee chikwala oke, nya ụda ekechi ihe wee ralụ. Ọ bụ omenala anyị, maka na onye isi keche ihe wee rakwalụ, ọ ga-aghọgbukwe ndị ọzọ. Unufu na ndị Igbo ma ihe ọfụma. Ndị Igbo ma ihe malụ na onye tọcha mmadụ ama nke ihe. Onye tọcha mmadụ ama nke ihe, oke ihe ọ ga-alụkwa alụlụ ana. Ime alụlụ ana ọ ga-alụ, ọ bụla anụ ka ekere, ọ ga-ebulu ọkpụkpọ wuo n'ala wee were anụ wee mee nye felefele n'elu. Ọsịzịa onye ọdụdụ ralụ, onye ọdụdụ ga-eje ralụ nke ahụ bulu ibu chie n'ebe anụ dị. Ọ mara na anụ adịrị ya. Ya bụ onye isi ka ihe si gị ralụ, gbado anya ka ọ ghara ịghọgbu gị. Mana a na-eke oke, ihe apụta n'ọlụ na-ene anya, ka ị malụ mgbe ihe gabara, ka ị malụ ka esi eke oke ahụ. Ị ga na-abịa ọgbakọ ụmụnna, isi n'afa gaa ihe emete esi ka ọlụ gị. Ọ bịa ka ọkụkọ si wee si gaba ọgbakọ ihe emete esi gwa ya. Ka a gachazila ọgbakọ ahụ, ewee sizie na anya bụ ọkụkọ ka eji gaa na-achụ aja. Anata ajụ ọnya si, ọjụọ fa si kedu ihe emete n'ọgbakọ? Asị a na-ekpebili sio na ọ bụ ọkụkọ ka eji gaa na-achụ aja. Ọkụkọ wee tie kwọ bee bido tata luo taa. Ọ bụ ọkụkọ ka eji achụ aja, maka ọ sịrị ihe emete si gwa ya. Unu afụgo ka o ji wee were ọnụ ya wee kee onwe ya agbụ. Ya bụ isolu n'ihe, ị na-eje ihe ahụ, ị na-agbado anya. Ọ bụrụ na ị chọrọ iso n'ihe, ị ga-emebu ịgatie aka, isi agaba akasị akpọnaga anaba na ndị ịga na nso ebe ahụ ọzọ. Maka ịnọrọ akpa nkata lugulu n'azụ gị ka ya bụ mmiri ga-eli. Maka na asị gịnị, ada aghọlụ ka ada aghọ. Asịkwazịa gịnị, na iru dike na-anyụ mma nkọ. Ịnọlụ n'iru gị a na-akpa nkata, asị na iru dike na-anyụ mma nkọ. Ọ na-afịa arụ ifu. Chekwelunu ndị be anyị, chelunu Igbo anyị abịa ọzọ. Ọ bụ m Blọọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom ka m si na-ewetelu unu ozi ọma. Ya bụ ka anyị hụchaa ntị na-agbanye na mbọ.
asịzịa na diọkpala bịa ọ bịa nwụọ n'iru nne ya. Ọkwa omenala ndị Igbo ka m na-akọrọ unu ihe. Ọ bịa nwụọ n'iru nne ya, ọ bụ ọzọkwa ya bụ diọkpala, eweli wee nye osote diọkpala ihe niile o nwere o kwesịrị iwelu n'aka nne ya, eweluzie nye osote diọkpala, ma o nwere ụmụaka ma o nwere ụmụaka, ma o nwere nwaanyị ma o nwere nwaanyị. Anyị na-asị o biko ọ bụrụ na o nwego nwa ma nwunye, ama m wezikweli nye n'aka osote. O nwere ndị omenala fadị nke ahụ, mana belụsọ ma o nwere nwa o nwere nwunye bụ na eweli enyekwenye n'aka osote diọkpala, maka na o nwere ụmụaka ọ nọchigo, o nwego onye nọchilie eji ekpe ekpere si ka amụta ụmụaka, amụta nwa nwa amụta ibie. O nwetego onye nọchilie, ọmụrụ nwoke ọmụrụ nwaanyị, nwa bụ nwa. Ọ bụ na ọnụbere nwaanyị ọmụrụ nwa ọbụla, asị ka eweli nye osote diọkpala. Nke ahụ bụ ihe kwụkwọ ọtọ, mana mụnwa bụkwala ụlọ Nneka Ijelenze na-asịkwa ịma na ọ nwere ihe a ga na-eme na-amara ama ka esi ga-ewekweli ihe diọkpala wee nye osote ebe o nwee nwunye nwee ụmụaka. Ọ dịchakwa m ka ihe kwụ ọtọ. Mma na-eche ka ndị na-eme ụdị ihe a bịasị na fa na-emekwu ya, na ọ dịkwa mma ka a na-eme ya na-aga n'iru. Mba, ọ dịrọ mma ka a na-eme ya na-aga n'iru, maka ekechere m ralụ. Ana m achọ nkechi ihe ka nralụ, ana m agakwa nkwuche ihe nsị unu kwukwe uche unu pụta kwukwe na uche unu. Ọkwa ka ndị ụkụta azụ anyị, ụmụ ndu anyị wee na-amata, nya ụmụntakịrị anyị kafa na-amata, maka ọ dị ọzọkwa m kafa na-amata. O nwere nne na nna na-apụtazi na-akụzili ụmụ ya ụdị ya. Ọ bụ ya ka ụmụaka anyị ji na-agbanweche na-eme ụmụ ihe dị anya. Ọkwa unu mmadụ mgbe nke a si mkpụrụ kwute fa na-emekwu ya, ewutekwe nke ịmaga ụmụ ndị dị anya fa na-emeche eje agwa ọgwụ ego, ma nke fa na-emeche nke ya nke ahụ fa chekwere na fa bụ ndị ọcha. Makazi o nwere nne na nna na-asụzili ụmụ fa Igbo. Ndị Igbo be anyị biko ayịyọ ka nna ayọ ọbụrụ unu bido na-asụrụ ụmụ unu asụsụ bụ unu, na-akụzili fa omenala na asụsụ, ka fa ghara ịdị na-ejefiozi ụzọ, ka uche luo fa ana, ka uche fa dị n'ụlọ, ka ndị flev wee na-anaghanata, ka fa mmalụ na fa nwekwara ebe fa si, ka fa mmalụ na enwere omenala. Ndị niile nwere omenala andị fa na-ementenu ya, fa na-edebi ọkpụtọrọ ọkpụ. Ọkwa unu fụrụ na mba Eliza bụ United Kingdom ebe anyị nọ, ọkwa unu fụrụ echichi fa na-echi king na queen, ma afafa fada agbanwe afafa ahụ fada agbakwa. Ifu Charles Prince Williams ka ekwe nke ọzọ nke osote diọkpala Harry Elizabeth fa na-edebe afa ahụ ọdị ọkpụtọrọ ọkpụ. O nwere afa eji ama ndị nya bụ ndị be anyị. Unu ma na ndị be anyị gbanwechara afafa, nya bụ ọ bụ dị ịgbanwe afafa nọ nke nnafa were afọ oyibo wee bụọ wee mere afa nna. Ndị be anyị merie. Unu ma na ndị be anyị merie. Nya bụ gị bụ onye nne, gị bụ onye nna na-ege m ntị, ịnwa na anwamenye rapụ nwa gị ahụ ka o tozie, si na onye ga-agbanwezi afa nna ya, na afa nna ya abụọzi ihe ọ dịbaziala ya. Amanụ ọnya ka o si n'aka, ka ọ ghara isi gị n'aka, maka o si gị n'aka Chukwu ga-ajụkwa gị ajụjụ. Ọdịnala ntọala ga-ajụkwa gị ajụjụ. Ọ ya ajụkwa gị ezigbote ajụjụ, maka ịzọọkwa nzọụkwụ, ịzọrọ nzọụkwụ. Maka mgbe ụmụ gị ga-etolite mebe ihe dị aṅaa, ị ga-ebidokwe n'ọlụ n'akwa. Onye ịkpọrọ oku ọma nza gị oku ọma aja. Maka asịrị ndị research sịrị na ụmụaka na-aza afọ obodo fa anya na-elu fa na fa na-echetekwa obodo fa, fa ada echezie, fa na-echetekwa nwanne fa ada echezie. Ụmụaka na-asụ asụsụ befa
a sị na fa na-enwe ọgụgụ isi, ya bụ nke ndị oyibo na-akpọ intelligent. O wee bụrụ eziokwu. Ịbịa na be m iji maatụ, ụmụaka be m na-aga akwụkwọ, fa na-aga n'iru, fa nọ under scholarship now. Ịmara scholarship maka ọnwụ ụdị ọfụma ị ga na-eme, a na-eje tọọ ịma nkwụ ụgwọ, a ga na-anọmineti gị n'ihe niile. Ịdị mma na nke ịdị mma na nke a, o nwere ihe eji emotivate fa na-abụ baji ka a na-akpụ ya. Ya bụ inweta English ịnọ na first position, geography ịnọ na first position, biology ịnọ na ya, physics ịnọ na ya. Onye ọbụla mere ihe dị mma na ma tem gacha, wee nyefe baji a iji wee na-recognize intelligent exceptional children. Onye aka ụmụ m welie wee luo ebe ọkwa ifuru ihe afa na-eyi mbụ cardigan blazers, ihe afa na-atụkwasị maka oyi, fa yichee jọmpa n'ime fa wee tụkwasị ihe ntụkwasị a na-akpọ blazers na ya ka fa na-etinye baji ahụ. And ụmụaka nwere baji ahụ, hey, ọ dị ka rank ịma na ọkwụ ya agbanyite. Onye aka ada m nwaanyị nọ na sekọndịrị, onye aka nke etolide luo ebe. Ifugo na ihe ndị atụ na research bụ eziokwu. Fasi na ụmụaka na-asụ asụsụ befa na-adị intelligent. Ọ na-asụ asụsụ be anyị na-edi ede. Ka ihe kpatara o ji edi, ọ nọ n'Igbo class word na-amụ Igbo. Amụ na onwe m na-asụli ya Igbo nye na nna ya. Anyị anaghị anọkọta bịa sụọli oyibo bido na nwa. Ụmụaka anyị niile wee bido na-asụ Igbo. Kịta afa na-agazi akwụkwọ. Fadi ọkwa ịma ihe bụ exceptional and ịdị ya brilliant, ya bụ talented ka a na-akpọfa brilliant or exceptional. Fancha niile dị ya. And ịdị ya scholarship, ịma nkwụ ụgwọ akwụkwọ, ịma nje weta loan ma ọ bụ finance. Ọ bụ gọọmenti ga-finance gị ihe niile. Ị ga-agụ akwụkwọ free. Ịma na ịbịa na mba dị civilized, ụmụada akwụ ụgwọ akwụkwọ wee luo na sekọndịrị. Ọ bụ na mahadum ka a na-akwụ ụgwọ akwụkwọ. Ka esi ga-eme gị ịma mwepụta ego na akpa gị kwụ ụgwọ akwụkwọ, gọọmenti ga-enye gị loan, a na-akpụ ya loan, nyekwa gị ego maintenance. Ka ihe bụ ego maintenance? Nya ego iji gaa na-ementenu onwe gị, na-agba moto, na-eli nri, na-akwụ ụgwọ ụlọ. A ga-enyekwa gị mana ịnọ under borrow, ị akwụ ụgwọ ya, ịlụba ọrụ ị na-akwụ ya obele. Ọ bụrụ free, mana a ga-enyeche gị ụgwọ akwụkwọ niile ịmago wee tinyelu gị na akaụntụ, ma ọ bụ etinyelu gị na akaụntụ ebe mahadum ahụ ị ya agụ. Ịma mwepụta ego na akpa gị kwụ ụgwọ akwụkwọ, mana ịlụbazi ọrụ ị na-akwụ ya obele. Mana ọ bụrụ na ị dị exceptional dị brilliant, hey, ịma nkwụkwọ ụgwọ akwụkwọ ahụ gọọmenti ga-akwụrụ gị. Ọ bụ ya ka a na-akpọ scholarship. Now ụmụ m nọ na scholarship maka gịnị? Fa na-asụ asụsụ Igbo. Maka research sịrị na ndị na-asụ asụsụ befa na-adị brilliant. Ọ bụla eziokwu, tụnye ma nene ka ịma ma ọ bụ eziokwu. Ọ bụrụ na nwa gị na-asụ sọsọ ofu asụsụ oyibo, ọ na-eme ọfụma. Ọ bụrụ na ọ sụrụ asụsụ Igbo, ọ ka aka mee ọfụma. Ọ dị mma ka o nwee asụsụ abụọ, nke nne ya na-akpọ mother tongue. Ọ ka aka mma ma o nwee enyi asụsụ na-abụ asụsụ ala nne ya eji mali ya. Ọ ka aka mma ma o nwee enyi a na-akpọ second language. Ọ ga-abalị ya uru ma ọ gaa ebe ọbụla. Ndị ọcha ma ọ bụ ndị dị civilized na like languages. Fa na like, ọ bụrụ na a na-ewefa n'ọrụ, asị na onye a na-asụ asụsụ na-abụ, onye a na-asụ ofu. Ọ bụrụ na nwa gị nwere the same credit ma ọ merit ma ọ distinction, onye a nwere ya bịakwa gbakọba ụmụ ihe ndị ọzọ. Onye a na-asụ ofu asụsụ, onye a na-asụ asụsụ na-abụ, agbakọzi ya wee shortlist ya. A na-achọzi ihe mmadụ ji ka ibie mma.
a na-achọzi onye a na-asụ two languages onye a na-asụ ofu fanwe the same distinction. Ewepụgodi nwa gị n'akụkụ, ewepụgodi ma fa na-eme application ọrụ, anyị ewepụgodi ya n'akụkụ, ewegodila onye na-asụ double language. Ama na ọ magodi ihe a na-ama na nne na nna ya kpakọkwala isi ọnụ, na fa bụ pure, na fa adịrọ fake, fa adịrọ adịgboroja. Ọ bịa ka nwa gị ji gaa chọkata ọrụ ebe oje na-ajụ ya iche na amadị ihe a na-eme. O nwego ndị bịa beat enye down with asụsụ fa, ndị India, ndị China, ndị Pakistan, ndị niile na-asụ obodo fa, Italo, Spain, Germany, ndị niile na-asụ asụsụ fa nwee double language abịago beat fa hands down. Ya bụ ka anyị kwụsị na ya. Ọ bịa ka anyị ji akpọ unu oku n'Igbo Class World, ebe a na-akụziri ụmụaka ihe. Ya bụ kpọta nwa gị n'Igbo Class World ka ọ mụọ Igbo, ma bido taa kwụsị ịsụli asụsụ bekee. Bido taa kwụsị, ọ na-amụgodi ya bụ Igbo, ị na-asụkwali ya bekee ahụ, ọ ya amụtakwa ya, mana ọma mmụta chachachi ya ọfụma. Ọma nsụ ya ka onye Igbo, ọ ga na-asụ ya ka onye ọcha bịala ala Igbo. Ọsụọ ọchọọ isi ike ọsị ike, ọchọ isi ike agwụ ọsị ike agwụ, ọchọọ ịkpọ dike ọkpọ ọnya daiki. Ọ ga na-asụ ya agadi nwaanyị, ọchọ ịkpọ agadi nwaanyị ọsị agadi nwaanyị. A na-asị ya kedu ihe iso, amadị ihe ọ na-asụ. Ọ bụrụ ihe ịkpata nwanne m nwanna m, ịkpatazina nwa gị tinye na bad condition, box ọnya na-ekechie, iche na ị na-eme ọgụ. Imekwa ọgọ, imere ọgọ mana iche na ị na-eme ọgụ, mana kịtị ịnụli ya, ị ga-amatazi na ide eme ọgụ. Ya bụ ịkwụsị ya taa, imere ọfụma. Ịkpọta nwa gị n'Igbo Class World, o mere ọfụma. Ịma onwe ndị na-apụtasị ya anyị na-emezi, ọ dịkwa ka ego ka unu na-achọ ọkwa nka. Otego anyị promote bele Igbo na nke a ka anyị bịazi wee dị ihe ndị oyibo na-akpọ serious, wee tinyezie Igbo, wee mezie ihe a na-akpọ Igbo Class World ebe a na-agụ akwụkwọ. Ya bụ kpọta nwa gị, ịkpọta nwa gị, ọ bụ ebe ndị ji PhD ma degree ma masters n'Igbo na-akụzi. Ya bụ o ya efukwe gị obele ego maka ime bịasị a na-akwụkwọ ụgwọ, a na-akwụkwọ ụgwọ na ya. Ọ bụrụ na ndị Igbo ga-eweta ego fọndụ ya sị ka ọ dị free, mana nne nwaanyị ama nje gote Zoom kwụọ ụgwọ ya, nọla na mee lesson plan ma note, welu data bata, isi na ọ ga-abụ free. Nwanne m ọbụọkwa free cha. Ihe m ji ekwu ebu ka unu matakwa, maka onwe ndị ga-abịa tacha afụfụ bata anụzie na a na-akwụ ụgwọ fa agaba ihu. Nwanne m, a na-akwụ ụgwọ. O nwere ihe dịkwa free n'elu ụwa ahụ, sọsọ ikuku Chineke kere ka a na-ekuru, sọsọ ya dị free. Ya bụ ụmụnne, ka ọ ha na m ona mbọsị nta ka anyị chụọ unu na-ewere nchi, ka ọ dịnụ ke nwa amara ọfịa ndị be anyị, ka emesịa ndeewo no.